ndị be anyị bịakwanụ na ụmụnne anyị ndị ọkara agbọghọbịa akpọ wee je na Ghana ka eje tụba alụfa otu amụ okotori ịgba ọ na-abụ nnọkọta ana m ajụ ụmụ nwoke Ghana ka a na-akpọta alụfa kafa n'ala bikonu ka ọ na-abụ na ụmụ nwoke be anyị nọ Ghana ka a na-akpọta alụfa kafa n'ala bikonu ka njụkwa ka ọ na-abụ na ndị Ghana enweghị nwaanyị ka ọ na ụmụ nwaanyị Ghana feso ha alụ ọrụ ashawo feso ha alụ ọrụ hukọpụ ka ọ na feso ha eme ọrụ nkwụgharị nke obe ka njugodo unu ya gba oge ọbụla esi Naijiria kpọrọ ụmụazị ọtụfa akabeghị aka ụmụazị amaghị eti mkpu ọtụ ụmụazị ya bụ isifa chinye ọkpafe enu ma ọ ka isi saịdị ya mee anafe ebe ṅaa akpọkọlụfa jebe na Ghana ka eje tụba alụfa otu amụ ụmụazị amaghị eti mkpu ọtụ ụmụazị m amaghị ebe fa ya ebido na ọ bụ na Ghana nọrụ ife nke a karịzikwa ọ na-akarị na ekene na-efezikwanụ nku aka ka ọ na-abụ na ndị nwanụ nọ Ghana ọ na fa achọghị ụmụ nwaanyị ọtụfa kara aka fa achọghị ụmụ nwaanyị na-eti mkpu ọtụ fa achọghị ndị antị koi koi ka ọsọsọ ụmụ nwaanyị erubeghị ife eji nwaanyị eme ka fa na-ala na Ghana bikonu ka njụa afụkwa m nke a sị ka m butekwara unu donu ọ bụrụkwa na onwe nwanne gị na-achọ achọ ma nwanne gwara unu ọ na-eje ịlụ ọrụ kashia na Lagos biko gbalụkwa ka ị bịa ka ị maa na oso na ndị n'ebe a maka na ndị n'ebe a kịta abụ ndị Abia steeti na ndị Enugu steeti bụ ife unu fụrụ ebe a kịta anụnwa unu ya ege ntị ka unu nụ afafa kpọrọ ma nụkwanụ ndị ebe fa bụ otu bidogokwanụ na nke ikpeazụ a ife nna ajụ bụ eze ndị Igbo na Ghana kedu ife ọ na-eme gbasara ụdị ife anụnwa ka a marụ ka a ya esikwanụ wee mabido ife nke a na ekene na-efezikwanụ nku aka kedu nke bụ oge ọbụla ndị nwa asemobia ka njelụba kashia ndị nwa asemobia na-enwere ebe ọrụ dị from Lagos ebe faya endeze bụ na Ghana biko na eze ndị Igbo kunyitenụ na ife a na-akarị akarị na ndị Ghana jizikwa ya akọ ndị be anyị ọnụ si na ọsọsọ ọrụ hukọpụ na ọrụ ashawo ka ụmụ nwaanyị be anyị na-abịa arụ na Ghana binitenụ ụmụazị anụnwa unu jidefa kpọrọ unu fa ka fa kpọrọ unu kpojee na nke onye kpọtalụfa famụ ebe fa si pụta famakwa na afọ onye kpọtalụfa ịjụ afọ adreesị ebe fa si na Naijiria wee jebe Ghana fa ya ama ebe o jidenụ fa maka ebido ha kwana wee jidebe ndị anụnwa na-akpọfe eje Ghana eberivukwa m na ife a ya akwụsịnata mana oge ọbụla nke afụrụ akpọpụta ya n'ihu akwụkwọ na-ayọ ka e nyere ya aka ka agbanata ya nya bụ ife anyị akwụsịkwa tata na echi niile na ọ bụrụ na ejidehụ ndị na-akpọkọrụfa akpọta Ghana na-egodo onye akịta anụnwa nwa akịta otu ya aka gị aka nwa akịta maka esi odo na obukwala n'obi o ama akwụkwọ m mana nwatakịrị ya epeka onye ndị na-ala dofe ife a bikonu ụmụ okorobịa ka ndị mpa mmadụ ka ndị kalụ nka ya ọ bụrụ ụmụazị ukwufe aka ha aka ka a ya edi ekpokọrọ na-ekpeje Ghana ọ bụ ọkwa ịnata Naijiria bụ okwu nke ọbụla ebunetakwa osi burukwa ya jebe ụlọ ọgwụ ka a marụ nke ebunyegoro ya o bu anata maka o buru ya nata o kebekwa ya ndị nọba anyị ọkwa ya bụ na ọ ya na-efegharị na ọ ya akwụsị biko na eze ndị Igbo na Ghana mara ife ihe eme gbasara ife anụnwa na ọ na-akarị akarị ye ụmụazị ekperufa kpota na Ghana wee na-atụrụfa otu amụ si na bizinesi mmadụ mepere ụdịka ụmụazị akịta anụnwa ọ na-afa ya etelu mmadụ unyi n'enu akwa biko na ụmụazị awụpụba ha ahụ ọfụma odo na ọdụ ka ọdụ kpọwa ọdụ ka ọ dị egoru amaghị m unu na-agba egwu ọlakịrịpụta nwa wite ụmụazị a ka o si atụ unu ụmụazị asabeghị ahụ ụmụazị Chineke mekwara unu ebere na nke ikpeazụ ụmụ nwoke nwa na-adawarịfa biko na ọ bụrụ na ịma na ndị Ghana bụ ife na-adawarịfa ka o nwere ndị Hausa bi na Ghana na-adawarịfa na-akpọwarịfa wee na-agbarịsa ntụrụgede egwu ọlakịrịpụta ịgwa na anyị ka anyị malụ ndị a na-akpọta alụfa ka ọ na-abụ nọọ ndị Naijiria nọ na Ghana ka a na-akpọta alụfa ka fa wee na-agbara egwu ọlakịrịpụta biko kọwara na anyị maka na akụkọ edozighọ m anya ka ọ nwere ndị obodo ọzọ bi na ya bụ Ghana a na-akpọtala ụmụazị a alawutikwa n'afọ ụmụ nwaanyị be anyị na nke ikpeazụ a Igbo bụ Igbo ekelela m unu asị m ya mara unu mma mara nwoke na nwaanyị ọwụna nọ ebe a mma nọ na Ghana na mma Apostle in Charge Cisco Transport na-ekwu biko nụ ihe awụ ụmụ nwanne anyị kwesịrị ịbịa Lagos mana mmadụ disivụrụ ha kpọrọ ha bịa obodo a ọ na họteelụ ebe etinyere ha ka a gara agaga nweta ha biko asịrị ime bịa anya bịa ọnwụkiko ya wụrụ nwanne gị na ebe a ọ na-asị onweta eti wee gbata ọsọ enyemaka wee gbata bikos ha dị stranded ebe a biko m ga-enye ha ohere ka ha kwuo aha ha na ebe ha sikwa ma ụmụ nwanne anyị nwekwere ihe anyị ga-eme ọ dịgo taa bụ ọ dịgo biko ka ha were ndị ọnụ ha wee kọwara ndị Igbo onye ha wụ na ebe ha sikwa nnekede aha gị aha gị ogene Rutu onye Rutu Chukwuemeka onye ebe
biko ị nwere ike ịkọwatara ihe mere iji nọrọ ebe a n'ụbọchị taa? N'ebe ka unu asịrị unu ga-abịa mee ses gel na Lagos. ee So I am like now show work I have said to I would this one to Ghana. okay nneka aha gị? Favor onye ebe? Abia State. Onye Abia steeti onye ebe? Abia steeti na ebe? Ụkwa West. Nneka aha gị? Onye Enugu steeti na ebe na Enugu steeti? Oduma. Ka aha gị? Happiness onye ebe? Onye Oduma. Biko Igbo bụ Igbo, onye awụ ụmụ nwanne anyị, biko na ana m ayị unu ka anyị mara ihe anyị ga-eme ha ka a nwee ike ịlaghachi back to be anyị nwee ike ịlaghachi ụmụazị a famili ha amahụ na ha nọ Ghana ugbu a ọ nke kachapụ njọ biko ebe ha nọ na presently bụ na Chisco Transport Limited Ghana na Seco nke nọ n'opposite New Plan ya mara unu mma once again.